Ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị Chidi Ebere. Ịghọtago, anyị emebugo ebere Chukwu ofu iwe ka ọ bụ depend n'ọnụkwụ onye nwesi. Ịghọtago, na ala Igbo nwe ndị na-abụ ya Chidi Ebere. Ọ nke anyị nwere tata. Ịghọtago, nne na nna gị na-achọ ịkọwa otu Chineke si wee dị na ndụba. Ịghọta ebe m na-eje ba wee bụọ onye bụ afa na Chineke dị ebere and afọ onye ga na-edu onye, because na otu afa gị si wee dị, Chineke ga na-emele gị ebele na ndụ niile. Nke nwoke na onwe nye a wee bụrụ agụ nwa. Ịghọtago, is a brave and a strong child. Ọ iwu iji kaba mere ebe ahụ. Ịghọtago, dịba and afọ ga na-edu maka na agụ abụrụ obele, ọ bụrụ obele anụ. Ịghọtago, o so na anụ siri ike among other anụ. So ibe ba na-achọ ịkọwa na nwa nwa na nwa nwafa bụ gị nwa bụ agụ. Ịghọtago, n'ime nwa ụmụ ndị ọzọ. So na ọ ibe pụrụ iche ka afa gị bụ and afa gị ga na-edu na ngwa ka ọ dị.